Akụkọ m buru pụta taa bụ maka rice. Yes, rice ya na-ekwu maka ya o sebe n'okwu. Headline news m fụrụ kịta sị Nigerian Daily News, or say why rice is expensive in a country producing it. Ajụjụ ka a na-ajụ. Mana ife m ga-egosi kịta bụ ụzọ ihe ịtọ mere na rice na-agala ọnụ na be anyị. Rice ọ pụọ na another level. Number 1 point bụ akụkọ isi sekpu ntị bụ na ha sịrị na the enemy of Nigerians has recirculating video of Idioroko border, the Rice Association. Ha sị na emepere border mana ha sị na ọrụmọ. Ụfọdụ si n'eziokwu, ụfọdụ si na-asị mana ndị custom ma ife ha na-eme na border ndị Nigeria, borders dị iche iche a na-ebubata foreign rice, na-ebupụkwa rice nke bai. Ihe na-eme na bai bụ ihe mmadụ ama ha ka a ga-esi wee kwu, mana ha ga na-ekwu. Ọzọ dị ka ibie bụ na ha si na nwoke a bụ ex Oyo rep distribute Rams rice. Ife ha mee mbọsị a ogoro word of assembly Shina Abiola Peters has distributed Rams worth of millions of naira to his constituency and others to celebrate this year's this is what we are going through. However, I still don't believe not also that be distribute be ihe na cause shortage of rice na buy. Even ji ore nye akụkọ abụ gị nwa bụ onye buy o ruo na mgbe anyị ga-ama ife anyị ga-eme. Unu nwee meeting na Igbo. Chee ka anyị godo nke ọzọ bụ another point ha na-emeke here. Upon na smuggle all these things, ife ka na-agala ọnụ because dollar dị high. Anyị anaghị na-produce sọsọ mbunata ka a na-ebunata. Nke nwa na-produce nwa eme ndị adani rice na ndị otie afọ ozi. If godo afọ ndị farmers a na-emenwuzi anything. If afọ ka eke ga-esi wee transport ya to ana Igbo na ana dị iche iche ndị nọdebere ụfọdụ enwe dị road ha ga-eji gafe. Ndị nwere road enwe petrol adịrọ a ga-eji wee nya. Ine ife ebe a na-ekwu ihe na petrol, rice, clothes, used clothes, okrika, frozen food, top list of the most smuggled items. A na-ekwu one gala one. Jekwa n'Ogun State, akụkọ si na custom intercept 11 trailer rice, generating that about 34 million n'Ogun State. So ndị gọọmenti like kwụzi ife na-emen. So a na-ebunatazi na nzuzo. Ụfọdụ a na-ebunata na-akwụ ụgwọ custom. Ị na-anya ife dere ebe ọsị Nigeria Custom Service in Ogun NCS Ogun 1 Area Command has intercepted 6,924 bags of smuggled foreign parboiled rice, equivalent to 11 trailer loads, during its operation in the last 2 months. Ka ihe ọ na-achọ ịkọwara gị, ndị custom make the amount of 335 million naira. So it is going to be tough. Nigeria na-eri rice. Ka ife ọ na-agwa m na it is also possible that you can form the farm of rice na buy. Ọgwụ n'ihe bụ my major point. Anyị enwero mmiri per se. In most places na Igbo they very dry, especially ebe mụnwa si n'Enugu State ana mmiri adịrọ to talk of otu o si dị na maybe na Imo State. Mana unu bụ ndị nwere mmiri ma ndị enwero self a na-emepezi kịta borehole. That business na-ebum. Rice before 1 year I harvest bago. Or ụfọdụ self ndị mere ọ bụ na nwere ana o nwere ka esi eme kịta hazi 1 year time harvest ya. Mana even jimaka ya na-ekwu ihe abụ bụ na ndị nwa na-achị ma Soludo ma Jagaban ndị si na ha na-azọrọ ọchịchị na-achị by force.
ọ ga-agbagbu onwe ya ma ọ bụ na ha nebe anya n'ihe gbasara rice. Mana ọ bụ na ha emenwurie, mụ na gị na-abụ ọ kara anyị mma n'oge ịchọbụ ihe ọzọ anyị ga na-eri dịkwa ka rice, maka kịta enweziri fake rice o juru n'ahịa. The worst bụ na ị ga-amazi ihe dị iche na nke fake ma nke bụ original, mana anyị na-eritezi ọnwụ these days. Fake rice, afọ m the news dora dị, mana m afọ ozi ka m ga-esi wee weta ihe ka ị wee fụ ya. Fake rice juru. Ma ị ga-emere ndị bụ unu introduce to another supplement ga-aka mma karịa ịdị na-ego rice garara ọnụ. Ọ ka ya arịkwa mụ maka ife a ka ha ji wee kwadoro hafa nwoke baa ya Dangote wee na-eme ọfụma karịa ndị ọzọ ya na ndị competitors ha. So he will be doing well because they are on the control of that rice. Ọ na-ebunata ya na-eme ife sọrọ ya ife ọbụla sọrọ ya ole rice. Nigerians ha na-anwụ n'agụụ. Ka Chineke mere anyị ebere n'afọ a Jizọs.